Isiokwu m n'ụbọchị nke taa bụ ọgbara Igbo gharị. Biko na-agba mmegharị dịka onye Igbo na m tolitere dịka nwata n'ala Igbo, na-achọpụta na ebe a na-achọ Chineke ka ebe a na-azọ ndụ n'ala Igbo. Ọ na-ewute m dịka onye Igbo ebe m lọrọ wala ọ bụ na ihe metụta m ebe m si na olu okoro tupu eburu m gaa ebe a na-azọ ndụ dịtụ mma nọ n'etiti m. Ọ bụrụ onye na-anwụ anwụ ọ ga-anwụ. Ọ na-ewute m n'ala Igbo la ihe ụlọ ọgwụ na-agbawa onye ji ụkwụ ya bịa, onye evu evu bịa. Mgbe ụfọdụ agwaghị na efe adịghị n'ala Igbo. Mana o doro m anya na mgbe gboo na ndị dibịa ndị Igbo na-etinye aka n'ịgwọ ndị Igbo mgbe a na-enwe Tridomedical Center n'okwu bekee. Ihe ọgbara Igbo gharị, a ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Ihe na-agba mmegharị dịka onye Igbo mbịara ụwa n'ala Igbo. Taa bekee ya keta ife ọma ka anyị ga-atọ ya atọ ka ngwugwu ụgba ka anyị mara ihe dị ya n'ime. Eke keta ife ọma, ife ọma ya mee. Ọ na-agba mmegharị dịka onye Igbo na ọ na-eme wepụta ọjị Igbo nye onye Igbo n'aka ka ọ gaa ọfọ ya shi in Jesus name. Biko ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo. Ọ Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wuli izu ka mma na nneji. Na a ga-eshiri ụlọ mara mma pụọ n'ama. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ. A na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mmanụ. Ekelere m ha weze. Ekelere m ndị nze m ọzọ. Ekelere m Igbo bụ Igbo. Ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mba. Ọgbara Igbo gharị. O nwere ọtụtụ ihe na-agba mara dịka onye Igbo. Na onye Igbo na-ewere ekele ruru nna nna ya, nna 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 ya ha, ndị eze chiri ala ha, were na-enye onye mba ọdọ. Ka mara utu ya kala okwu bekee. Those who reject their ancestors will be rejected by their offspring. Ọ otu Chineke si ike ebe a. Ma ọ bụghị m onye Igbo, ọ laghachiri n'omenala Igbo maka na Chineke onye Igbo dị n'ime omenala Igbo. Ụla akịrị, biko vuru n'obi na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Ka ihe hapụ na-abịa Igbo gharị, ka Igbo dị mma. Ojiọfọ kelere Igbo. Igbo!